Igbo bụ Igbo, tata bụ ụbọchị Eke Ọkụ n'ala Igbo, ma bụrụkwa ụbọchị Eke Ọkụ n'ime ndụ ụmụ Igbo n'ụwa niile. Ebe ọbụla ị nọ na-ege m ntị n'onu ma na-anụ asụsụ m dịka m si asụ ya, ghọtakwana ihe m na-asụ, mara ihe m ji asụ ya, onye Igbo ka ị bụ, dịka esi wee kọwaa ya n'akụkọ na gboo gboo. Na ọ bụ asụsụ ka eji mara ndị, na asụsụ ka mmadụ ji aghọta onwe ya. Ya bụ na ọ bụrụ na ị bụ onye Igbo na-anụ asụsụ m, n'ụbọchị tata ka nne na nna anyị si anyị dobe nsọ, kwanyere mmụọ ndị eke ugwu, ya bụ ndị kere ụwa na ndị na-eke ihe okike n'ụwa niile. Aka na-eke ihe okike ka anyị na-ekene tata. Ana aka na-eke ihe okike na-eji ọkụ aga, maka na ọkụkọ ji afụ ụzọ wee fụ ihe o kere. Nọ ka anyị ji ekwu okwu ya na-asị na ndị na nna anyị si anyị kwanyere ugwu n'ụbọchị taa, na anyị na-akwanyere ya ugwu. Dịka mụnwa si wee nọ n'ala Hamburg, Germany, wee na-ekwunyere unu n'ebe ọbụla nọ n'ụwa niile, wee na-asị n'ụbọchị tata bụ ụbọchị Eke Ọkụ, ka o were ọkụ wee mee ka ife dị n'ụzọ anyị, ka o wee kenyekwana anyị oke nke ruru anyị n'otu n'otu, maka na anyị niile bụ ụmụ Igbo, bụ ndị Igbo, na-eri nri ndị Igbo, na-asụ Igbo, na-echere Igbo, na-arụ ọrụ n'ala Igbo, na-eje ozi ndị Igbo, na-ekwuru okwu ndị Igbo, na-eme emume ndị Igbo, na-eme ncheta ndị Igbo. Anyị niile bụ ndị na-echeta Igbo, na-echeta njirimara Igbo, ka o wee kenye anyị ọrụ anyị ga-eji wee na-aga n'iru, wee na-ekwupụta ịdị mma nke ya, dịka o si wee kenye anyị ife niile n'otu n'otu na akara aka anyị niile ji bịa ụwa. Ọ bụrụ ofu, mana ọ na-eme ife niile ọ bụrụ ofu. So ana m asị ka o kenye anyị oke nke anyị, ka anyị ketakwana ya wee mejupụtara ya ife ọbụla bụ nke ọ gwara anyị merie, dịka anyị si eme ya n'afọ ya. Ka ife dị na ndụ anyị, ka ife ọbụla nke anyị na-emebe ezigbo ife ka ọ na-agara anyị siriri werere. Eje ana bụ isi ije. A sị na onye jere afịa jichitere onye nọ n'ụlọ, onye nọ n'ụlọ nọchitere onye nọ n'afịa. N'ọnya ka anyị na-ekwu n'okwu n'obi nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation, wee na-asị ebe ọbụla nọ n'ụwa niile, mana na ọ bụ eke ka anyị na-ekwu okwu n'ụbọchị taa, wee sị na ihe niile eke eke ga-edobe bụ nke dị mma, ya ruo anyị niile aka. O ise. Anyị sịrị ihe ọbụla nke eke na-ekenye ha kenye anyị nke ruru anyị. O ise. Anyị na-asị ndụ niile eke ga-ekenye ndị dị ndụ n'ụbọchị taa, ha kenyekwa anyị o, maka na ndụ dị anyị mma. Ise. A sị na ọ na-ekechapụ nke na-emebi emebi, ya ekechapụkwuo nke na-emebi nke anyị. O ise. Eke kenye anyị ife anyị ga-eji wee wee na-etu ya otuto, maka na otu anyị si etu ya n'ụbọchị tata ka o si enwe anwụrị, wee na-ekenye anyị nke ga-adịrị anyị mma, wee na-asị onye Igbo ebe ọbụla nọ n'ụwa niile wee na-anụ onu m, n'ọkakwa mụ nwanne unu nwoke bụ Ugwu Okechukwu, obi nwanne nke ndị Igbo. Abụ m onye Amaji Ụmụakashi nke dị na Nsụka, n'ime Enugu ala Igbo. Anyị na-ekwu okwu ka ọ dịkwa mma ọzọ, na ọ bụ na ala Igbo dị mma, na nwanne ga-egbudobe nwanne ya, ikwu ga-egbudobe ikwu, ibe ga-egbudobe ibe, Igbo niile ga-egbudobe onwe ha, kwudobe onwe ha, kwujedobe onwe ha, katọdobe onwe ha, maka na ihe Igbo ji wee biri bụ obi nwanne. Na obi nwanne a ka m na-akwado, wee na-asị na ihe ọbụla nke ị na-eme bụ ezigbo ife, were obi nwanne na-eme. Anyị na-akwado gị, anyị na-asị gị gaba n'iru. Na ozi na-ewetara unu n'obi nwanne Igbo TV bụ ozi ga-adịrị Igbo niile na mma, dịrị ụmụ Igbo niile na mma, mee ka ụmụ Igbo niile marakwa na ha si n'ofu nne na ofu na wee bịa ụwa, wee na-akpagharị n'ụwa dịka ụkpaka. Maka na ka anyị si gbasasa n'ụwa dịka ụkpaka, ka nne na nna anyị si wee sị na anyị ga-amata ife niile dị n'ụwa, maka na ọ bụrụ na Igbo jezuo cheta ebe ya. Maka na ọ maka na anyị ejezugo na onwezie fọrọ na ọnya ka anyị ji ekwuzi okwu ụna na okwu ụna ahụ bịa ebutere okwu Biafra. Maka na ihe Biafra na-ekwu okwu ya ka onye ọbụla jekwa n'obodo ya jee rụbakwa ọrụ ka nne na nna ya si arụ ọrụ, chekwakwebe obodo ka ndị obodo si echekwa obodo, gwubekwa egwu ọnwa dịka ndị obodo si egwu egwu ọnwa, rikọrịtabakwa n'ofu efere dịka ndị obodo si erikọta n'ofu efere, mewekwa ihe eji wee mara na obodo na-adị ebube, mewekwa ihe eji wee mara na obodo nwere ndị mmadụ, mewekwa ihe eji wee mara na obodo nwere ikorobịa na agbọghọbịa, nwee ụmụnna, nwee ụmụnne. N'ọkwa na ihe niile nwere n'ala Igbo ka anyị si ka ọ nachata ọzọ n'ọnya ka eji ekwu okwu Biafra. Na-adịkwa na-ekwu okwu Biafra ka a nụba ọgụ, tigbuwe onwe anyị, kọba onwe anyị ọnụ, kpọba onwe anyị asị. Na ọ bụrụ na ị soro wee kwee na obodo anyị bụ ala Igbo ga-adịkwa mma ọzọ, ị ma na ị ga-eso wee na-ekwu eziokwu, na-ahụ nwanne gị n'anya, na-echere nwanne gị, na-ekwuchitere nwanne gị, na-emekwa ka nwanne gị mara na ihe o nwere bụ ihe ị nwere, na ọka anyị si wee nwee na gboo gboo. Na mgbe ọbụla m kpatara ịma na nwanne m akpatago, mgbe ọbụla m nwetara ịma na nwanne m enwetago, na ọ bụghị nweta nwee chọba ka nwanne m gbara m odibo, ka m na-enyezi nwanne m ka na-enye ndị mmadụ nri. Maka na ihe nwere bụ ihe nwanne m nwere, na ọ bụ na anyị ribe ka anyị si wee nwee ya, na anyị ga-ama ka anyị ga na-esi na-eri ka ọ fọọ echi. Maka na ọfọ echi anyị wee nwebe aṅụrị, maka na nke dị echi bụrụ ihe a ga-echebu n'echiche wee cheta ihe, mana ọ ga na-enye ego obi aṅụrị. So n'ọnya ka anyị ji ekwu okwu ka onye Igbo ọbụla nyebekwara nwanne ya aka. Na mụnwa bụ nwanne unu nwoke bụ Obi Nwanne nke ndị Igbo na-ewetara unu ozi ọma na Obi Nwanne Igbo TV maka njem njikọ nke Igbo n'ụwa niile. A sị m na ebe ọbụla ị na-anụ olu m, na ọ bụrụ na ihe na-eme na-adịghị mma, na okwu na-ekwu na-adịghị mma, na afa na-agbara ndị Igbo niile na-adịghị mma, ana m asị gị na ị na-ekwe ise, ị na-eme gịnị, ị na-ezijekwara ụmụnne anyị na ụmụnna anyị ndị nọ n'akụkụ gị, ndị na-anụ asụsụ gị n'otu ọbụla ị nọ na obodo ọbụla ị nọ n'ime, wejere ha ozi nke a na ekene nke a, ee na ọfọ nke a m gọrọ n'isi ndị Igbo niile, ka o wee ruo onye ọbụla bụ onye Igbo ntị ma fụkwa ya, ka ha chekwara echiche na okwu niile a na-ekwu wee ma na ọbịfa ga-etinye ọnụ, ma na ọbịfa ga-ekwere m ise ka o mezuo na ndụ anyị na ọ bụrụ n'ọnwụ. Maka na anyị nwa bịara njem ịgbasa ozi ọma nke Chukwu Okike Abịama, anyị bịara na anyị ga-agbasi ya ka ọ bụrụ udo, bụrụ ịhụnanya, bụrụ ịdị n'otu, bụrụ nghọta nke nwanne na nwanne, ka anyị ga-eji na-aga n'iru. Na ọ bụrụ na ị chọrọ ka ihe niile m kwuru wee bụrụ ihe ga-abịa na mmezu, ana m asị kwere m ise ebe ọbụla ị nọ n'ụwa niile n'aha Chukwu Okike Abịama kere n'igwe ka enu ọmụrụ onwe ihe kerie. Ise, ise, ise. Ọ kakwa mụnwa nwanne unu nwoke Obi Nwanne nke ndị Igbo. Ka ọ dịkwa na ụmụnne m, a sị na ife ọma dị mma, onye ka na-enyomi ihe enyomi. Obi nwanne ofu obi, obi nwanne ofu obi, obi nwanne ofu obi, ofu obi ka anyị ga-eji na-aga n'iru na-enweghị nsogbu ọbụla. Ee, ọ bụkwa na nsogbu dapụta, anyị ga-ama ihe a ga-eme mgbaraka sụọrọ ya nri. Ụmụ Igbo, dejekwanụ, dejenụ, dejenụ, alọnụ, ka ọ dịkwanụ n'ụbọchị ọzọ.